look at the canopy bag and know where you fitted in. You know, I can't be more than you know. And you talk across down the graveside. Never had the more enough. If you don't need the immediate family, and that is very good. The Reverend Fathers are here, just like I've said it and I'm still saying it, that we are going to allow the immediate family and officiating place at the graveside. Any other person, then I tell you together. You'll be hearing us. Reverend, you are highly welcome, sir. Then, that's a very wonderful thing. Mama crossed 71, while the Bible said stated 70. Then, if you know you're above 70, it's your own work. And the age to Mama is 71, and then 72, now pardon me.
That is how it's supposed to be. Very soon I will hand over the microphone. Very soon I will hand over the microphone to the officiating Reverend Father. And then I'll put it around. But if you know you are not confined, please live there. Decongest that place. Decongest the place. Everybody know absolute economy. You got to know if I do. My dear. The immediate families. Tony, my dear. Home at GC Youth, wherever you are needed, highly needed at the great time. Fire, please. Fire. Ezinne Anthonia Nwakocha nwee ike ịnọ n'ili nke a zuo ike na ndokwa ka ọ nọrọ na ya ruo mgbe ị ga-ekulite ya nye ya ihe. Gị onwe gị bụkwa mbilite n'ọnwụ na ndụ. Mee ka o nwee ike ịhụ ihu gị, hụ ihe gị ebighị ebi, gị onye dị ndụ na-achị ruo mgbe ebighị ebi. Ugbu a, anyị na-adọnye ahụ nwanne anyị nwaanyị bụ Ezinne Anthonia n'ala ka ọ laghachi ebe nke o si pụta. Kristi bụ onye mbụ nke si n'ọnwụ bilie. Ọ bụkwa onye nke ga-eme ka ahụ anyị nke a gbanwee wee yiri ahụ nke ya bụ sọ ihe. N'ihi nke a, anyị na-etinye ahụ nwanne anyị nwaanyị bụ Ezinne Anthonia n'aka Chineke ka ọ nara ya n'udo nke ya, meekwa ka ahụ ya bilie ọzọ n'ụbọchị ikpeazụ.
No, any different company. But we have blood. Money at the four. Ezinne Anthonia duru ka Nwakocha ndebere arịọ gị Kristi na-arịọ gị n'ụlọ anyị. Ka gị onye kwere n'ohi nke echegharị ịnụ mkpa nke Paradaịs nabata odibo gị bụ Ezinne Anthonia Nwakocha n'eluigwe arịọ gị Kristi. Eji oriri nsọ nke ahụ n'ọbara gị zụọ nwanne anyị nwaanyị bụ Anthonia Nwakocha ka inye ya oche na nnukwu oriri nke alaeze gị arịọ gị Kristi. Eji mee ka
that is Nwakocha nwanne anyị bụ Anthonia njọ ya werekwa mmanụ nsọ ma ume ka ịkpọbata ya n'otu ndị nsọ gị arịọ gị Kristi. Anyị na-eru uju ọnwụ nwanne anyị bụ Ezinne Anthonia nke Nwakocha n'ofufe anyị n'olileanya nke ndụ ebighị ebi bụ nkasi obi anyị arịọ gị Kristi. Onye nwanyị ụzọ ebere abụọ ka anyị na-arịọ imere nwanne anyị bụ Ezinne Anthonia nke Nwakocha. Nke mbụ, nwa ozugbo gị nwere oke ime ihe bụ uche gị n'ụwa, ekwela ka ọ daba n'ahụhụ nke dịrị mmehie ya. Nke abụọ, mgbe nwa ozugbo gị nọ n'ụwa, ezi okwukwe bụ ihe jikọrọ ya na ndị niile kwerenụ. Mee ka ebere gị sikwa otu ahụ jikọọ ya na ndị mmụọ ozi gị n'ụwa ọzọ. A na-arịọ gị nke a site na Kristi onye nwe anyị. Nye ya ezumike ebighị ebi onye nwe anyị, ka o zuru ike na ndokwa. Ekpere maka ndị na-eru uju. O Chukwu, anyị na-arịọ ebe anyị na-akwagharịrị maka ọnwụ nke nwa odibo gị bụ Ezinne Anthonia nke Nwakocha, ka anyị na-echeta mgbe niile na ụbọchị ọnwụ nke anyị na-abịawanye nso. Naanị gracia gị iji kwado ka ọnwụ mberede na ọnwụ akwadoghị akwado ghara igbudo anyị. Ka anyị na-eche nche oge niile ka ọ ga-abụ mgbe ọbụla ị kpọrọ anyị, ka anyị nwee ike iso banye n'aṅụrị ebe ebe site na Kristi dị nwere anyị. Maka onye nwụrụ anwụ, ka Maria nne nke Chukwu, nne dịkasị obi ebere, onye nkasi obi ndị na-eru uru, ka anyị n'aka nwa ya mkpụrụ obi nke nwanne anyị bụ Ezinne Anthonia nke Nwakocha, onye nke hapụgoro ụwa nke a, ka o site n'ekpere nke ya dịka nne nwee ike iru ọsọ ọsọ n'ụlọ ebe ahụ ọ na-atụ anya ya n'eluigwe, biri na ya ebe ebe.
Ezinne presented the Catholic Bill for the Doctors Union of the United Unit Council and the Branch Council in the Home State. Oration of our dear beloved sister, Anthonia, Nwakocha, presented by the humble servant CCIU of Ikwa 21, Sister Melissa Obama, on this 7th day of November 2024. Child, what a wicked world, full of tears and sorrow. Child, where can we find you and destroy you? Death has really touched the garment of the Union, CDIU. Let Sister Nwakocha, as she fondly called, was one of the pioneer members of CDIU, St. Mary's Cathedral Parish of Ikwa. She joined the Union in 1983. Let Sister Nwakocha was an ardent member of CWO, whose songs, dance, and words were nothing but CDIU. Food is something everyone must cherish to have. But let Sister Nwakocha prefer to oversee the affairs of the Union rather than food. She served the Union under various levels, which included the following: Vice Humble Servant, St. Mary's of Ikwa, 26 to 29. 2 Tenor Humble Servant of Ikwa 21, 29 to 2015. And Humble Secretary, St. Mary's of Ikwa, 2015 to 2018. As a result of her excellent service to the Union, the Diocesan Council of Queens conferred on her an award of Divine Life of the Union on 21st October 2018. Let Sister Nwakocha, throughout her membership in CDIU St. Mary's of Ikwa, devoted her time and resources in the spiritual nurture of children, in which she headed children mass. She was the first choir mistress for the children mass. Let Sister Nwakocha, a humble servant of God, ran a perfect race. On faith, her work on earth will be left unmarked. Galatians 14:13 says, happy are those who from now on die in the service of the Lord. Yes, indeed, answers the Spirit. They will enjoy rest from their hard work, because the result of their service goes with them. Let Sister Nwakocha, a woman of simplicity and gentility, has gone to meet her Creator. Sister Nwakocha, our belief in the resurrection assures us that we can meet to pass no more on the last day. May Almighty God continue to console us as we rest in the bosom of the Lord. Amen. Adieu, our beloved sister. Sister Nwakocha, CDIU, Sekenaludo. Omenawayo, Zolikeludo. Children, St. Mary's of Ikwa, bid you farewell. Otito Elizabeth. Chama. If I can look at them, all of you. Okigwe Wagwana funeral oration yani mama ni is honorable Okigwe Okigwe uboro na mbona ndeka ya masoro maybe
Fire,
Amen. Otito ni Jesu. Ai na je je fire. Akọrọ anyị ha na-eke ọma. Na-ekwe nke ọma esi. Nwakocha kọọla nke ọma. Anyị nwekwara olileanya na Chineke ga-emere ya amara ma nabata ya n'ọnwụ ntazi eze n'aha Jizọs.
anyị na-akpọtụ ndị Catholic Biblical Church Union. O nwere ozi dị ka ha nwere izi, ya mere ka ha gbagote iwere igwe eji ekwu okwu. Praise the Lord. O nwere ozi si anyị si ka anyị zie onye ọbụla kwere ihe ya wee bịa ebe a taa. Na mbụ anyị ga-ezi ozi a n'otu akụkụ na-abụ nke ọzọ anyị agazie n'ime akwụkwọ nsọ bete ọ ga-adị bref. Ikpeazụ ndụ na-abịa nso mgbe ahụ ga-edere du mkpụrụ obi wechere ikpe nke Chineke mgbe ndị enyi ga-agbagọta igwe onide n'ebe akwa naanị gị ga-ahụ ụjọ anya na-agụ anwụ chekwa ọnwụ gasịrị ikpe ga-esokwa n'ike ma anyị ga-asatụjụ n'eto Chukwu olele ga-ala n'ịnwa ọ gara ma ọzọ bigwe Jizọs bụ ọnụ ụzọ nke igwe na-akpọ gị taa. Emetụnụ bịawa o, emecha ụnụ bịawa ye, emecha ụnụ bịawa ye, esorola m Jizọs ewo, emecha ụnụ bịawa ye, emecha ụnụ bịawa ye, emecha ụnụ bịawa ye, esorola m Jizọs. Emecha ụnụ bịawa ye bụ, emecha ụnụ bịawa ye, emecha ụnụ bịawa ye, ma na-esorola m Jizọs ewo. Emecha ụnụ bịawa ye, emecha ụnụ bịawa ye, emecha ụnụ bịawa ye, esorola m Jizọs. Hallelujah. Amen. Amen. Ozi sista Nwakocha ziri anyị ụbọchị taa ka anyị kekwa ntị. Mgbere gbagwara nwa Chineke kwado onwe gị maka njem eluigwe. Mgbere gbagala nwa Chineke kwado onwe gị maka njem eluigwe. Kwado onwe gị maka njem, kwado onwe gị maka njem, ma kwado onwe m maka njem, kwado onwe gị maka njem eluigwe, kwado onwe gị maka njem, kwado onwe gị maka njem eluigwe. Mmere gbakọla nwa Chineke, kwado onwe gị maka njem eluigwe. Mmere gbakọla nwa Chineke, kwado onwe gị maka njem eluigwe. Kwado onwe gị maka njem, kwado onwe gị maka njem, kwado onwe gị maka njem, ma kwado onwe m maka njem eluigwe. Hallelujah. Anyị ga-aga n'ime akwụkwọ nsọ. Akwụkwọ Aịzaya 55 from verse 60. Ọ sị chọọ Onyenwe anyị mgbe ị ga-achọta ya, kpọkuo ya mgbe ọ nọ nso. Onye na-emebi iwu ya arapụ ụzọ ya niile ma nọchite Onyenwe anyị, ọ ga-agbaghara ya mmehie ya n'uju. Praise the Lord. E dere n'akwụkwọ ndị Hibru sọ ọ bụrụ ofu ụbọchị ka ọ dịrị mmadụ na-enyere ịnwụ anwụ, ma ọ bụrụ na emechaa nke a ikpe emerie na ikpe nso ya. Ekpechi ikpe ahụ aja na onye ahụ gara n'eluigwe ma ọ bụ na ọkụ ala mmụọ. Ihe sista Nwakocha na-agwa anyị n'ụbọchị taa bụ ka anyị nọrọ na njikere, ka anyị kwado onwe anyị, ka anyị ghara ịga n'ọkụ ala mmụọ n'ihi na ya onwe ya agawala n'eluigwe. Ememo ihe ọ na-eme echetara anyị n'ụbọchị taa dịka abịa na katekizim anyị mgbe a na-ajụ anyị onye kere gị, anyị nwesị na ọ bụ Chukwu kere anyị. Ajụọ maka gịnị ka Chukwu ji kee gị? Chukwu kere m ka m mara ya, ahụ ya n'anya, na-efe ya n'ụwa nke a, ka a wee tinyere ya na nwere ebebe na ụwa ọzọ. Ọ bụ ihe ahụ bụ sọsọ ebumnuche Chineke ji ka mụ na gị na-abụ. Ihe ndị ọzọ anyị na-emezi bụ ọchịchọ nke onwe anyị, ya wee na-adọ anyị aka na ntị ka anyị rapụ ajọ omume anyị ma mee ezi omume, ka anyị ghara ihe ọjọọ mere ezi ihe, ka anyị
kpọpụta Chineke chọọ ya mgbe oge ndị ka anyị kpọpụbe ya mgbe ọ ga-aza anyị. Ya bụ onye ọbụla nọ ebe a ka na-etinye aka n'ihe ọjọọ ya si ihe ọjọọ ma gịnị wezụga onwe ya. Abịa n'iwu nke Chukwu nke bụ ọ sị abụ m na Chukwu gị nke nwere Chukwu ọzọ belụsọ m. Ya bụ onye nọ ebe ugbu a na-ege m ntị nka na-ekpere arụsị nka na-aga na dibịa azacha ụmụ Chineke ticha haleluya abalị onye ahụ afụọ gaa mewe nke a maọbụ nke ọzọ na-aga eme ihe dibịa na-emegide mmadụ ibe ya na-eliri ya ọgwụ n'ala na-agwọ nsị na-eme ọgwụ gịwa ga-aga n'ihu ahụ onye mkpụrụ ụlọ ma n'ụbọchị taa asị nwatakịrị a ọbụbụ onye anyị gara ekezi abịachi ụzọ a ga-eji werezie ọganihu ahụ. Ya bụ nke onye na onye nna okorobịa abụọ oge onye na-ege m ntị n'ụbọchị taa onye anyị na-adọ gị aka na isi na omume ndị ọzọ ahụ na-enye wezuga onwe gị ọnwụ sisa ụlọ abụrụ ihe na-adọ gị aka na ntị Chineke jikwere gị n'eluigwe dị ire ọkụ mmadụ dị ire. Ya bụ ka gị onwe gị kwado ebe ị na-aga ụfọdụ ga ebe dị mma ebe ị ga-anọ site Chineke ebebe ka ị ghara ịga ọkụ mmụọ n'ihi na ahụhụ dịkwa ebe ahụhụ dịkwa ya. Gbakwunyere Chineke mgbe oge nke a dị ka ị ghara ịgbakwa mmakwara. Ya bụ mgbe ị na-eme nke a ka Chukwu gozie gị n'aha Jizọs. Who tried a lot in playing crime. So we are here, according to our Bible, chapter 7, verse 4. Also that it shows empathy to those who lost their beloved one and they want to be them. I think that
Ini channel kamu. Live gua apa anak pun jom. Aku begitu. And the penabo reception mama ne Ezinne Anthonia Nwakocha ne Okrorie penabo reception aya and I was on the mother and all na ikunibo go on if you can't communicate then if you have from an answer. Yeah, you know, she will make nice. Hey, you can video. Hey, video, people have to be ready. Right, to pay 2,000. People have to be ready. Mama. Mind no, man. I say one of the TV and I go one in here. Because came through see Apple Key with the weather. Anthonia Nwakocha served throughout her life before retired now St. Mary's Cathedral called ekwere na Chukwu nna onye pụrụ m ife niile onye kere n'igwe na ala ya na Jesu Kristo bụ nwe eze anyị onye atụrụ ime site n'ike nke mmụọ nsọ amụọ ya na Virgin Maria ọta afọ n'oge Pontius Pilate akpọgbo ya n'obe ọnwụọ enye ya osida na mmụọ n'ụbọchị nke ịtọ osi na ndị nwụrụ bilite ọlọgoro n'eluigwe nọdụ n'aka nri Chukwu nna onye pụrụ m ife niile ebe ahụ ka ọ ga-esi bịa ekpere ndị dị ndụ na ndị nwụrụ anwụ ikpe.
ka otu dị n'aha gị ka ọchịchị gị bịa ka eme uche gị n'ụwa dịka esi eme ya n'eluigwe. Ekele Maria, iji siri na Gracia Osebụlụwa nọnyere gị. Ịdị ngọzi n'etiti ụmụ nwaanyị niile, ọ dị azị ngọzi nwafọ gị bụ Jesu. Ekele Maria, ijutie na Gracia Osebụlụwa nọnyere gị. Ịdị ngọzi n'etiti ụmụ nwaanyị niile, ọ dị azị ngọzi nwafọ gị bụ Jesu. Ekele Maria, ijutie na Gracia Osebụlụwa nọnyere gị. Ịdị ngọzi n'etiti ụmụ nwaanyị niile, ọ dị azị ngọzi nwafọ gị bụ Jesu. Otu dịrị nna na nwa na mmụọ nsọ. Na mkpụrụ obi Anthonia na mkpụrụ obi ndị otu Kristi na-ekwe n'oge gara aga. Ka a zuru ike na ndokwa. Obi ebere Jesu. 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 Nye ezumike bebe odinwela anyị. Na mkpụrụ obi Anthonia na mkpụrụ obi ndị otu Kristi na-ekwe n'oge gara aga. Ka a zuru ike na ndokwa. Ka anyị kpee ekpere. Chukwu onye ọma, Chukwu kere mmadụ ka eluigwe na ala. Chukwu jiri aja were mee mmadụ. Chukwu na mmadụ bụ aja na aja ka ọ ya napụrụ. Anyị kelere isi ori na bụ onye nke i mere ka o buo ndụ dị mma n'ihu iyi. Ndụ nke okwukwe nke machiri mmadụ. Anyị jikwa aka na ọ machiri ịbụ Chukwu. Anyị na-ekene iyi na-arịọ n'ụbọchị nke tata. Chi Chukwu biko, ọ dị mmehie ọbụla ma ife ọbụla nke fọrọ ni ya egbochi ya iketa alaeze. Chukwu biko gbaghara anyị. Ma na-enwe ezinụlọ ya, ụmụ ya, ikwu na ibe ya, duhu ya na ndị nke ọ hapụrụ were bịa sota ya. Chukwu biko, ọkụ nke okwukwe ọ mụnyara n'ezinụlọ na Chukwu biko mee ka ọ na-aga n'ihu. Na-ehụ nwa ya bụ onye nke i mere ka ọ bụrụ onye ụkọchukwu. Nye ya ndụ n'elu ndụ. Ọbụna dị ife niile etufuru iji mee ka beria na wee gaa n'ihu. Tupu anyị rịọ ike ọnụ chiata niile mmadụ bụ mmadụ. Anyị na-arịọkwa anyị na ndị niile bịara beria na oge anyị niile ya ana, anyị ga-ana n'udo. Ife nke esi obodo dị iche iche ọbịbịa. Tupu biko okporo ụzọ ga-erumeli anyị niile isi. Anyị alarụ n'udo. Ife ndị na niile na ife ndị ọzọ ka anyị arịọ gị nwere n'anyị. Na mkpụrụ obi Ezinne Anthonia na mkpụrụ obi ndị otu Kristi na-ekwe n'oge gara aga. Ka mkpụrụ obi Ezinne Anthonia na mkpụrụ obi ndị otu Kristi na-ekwe n'oge gara aga. Ka mkpụrụ obi Ezinne Anthonia na mkpụrụ obi ndị otu Kristi na-ekwe n'oge gara aga. Ka a zuru ike na ndokwa. Biko, aha mbụ na obi bụ anyị si one TV and one radio, one network. So biko, kpọtụta anya aha gị na ebe ụlọ si. Ihe mere ụlọ si hapụcha ihe niile ụlọ nwere taa bịawa ebe a. Aha m bụ onye a na-achọ nwoke. Ama onye ụmụnne mba anọ na-enyime lokal gọọmenti. Ihe anyị ji bịakwa ebe a bụ nwaanyị abụọ ka anyị nwaanyị. Anyị lụ ada ya. Ọ n'ihi ya ka anyị kwuru dị ebe a ka ndị akwanyekwe n'ihu ndị akwanyere ha n'ebe a ụmụnne m Ụmụnne gị. anyị Ọnọdụ ndị ọgọ. nwere ndị ọgọ Ihe ahụ na nke abụkwara abịa. ọ bụ ada ya ka Ndị akụrụ na alụ. Ndị ọgọ. Emeela. Okwu ọnụ ga-egwa onye ji ala ga-aka mma. ọ ga-adịrị gị mma.
Our colleague, and they live here today. So Mrs. Superior Elemoa, Olegeri, may happen. Tapan Caneli, I ask a guy that yes, all our teacher from Little Secondary School. So how about the man of all the day about Pamrasia? What your maga bagging here now? Unu, Meremun, Yaman, Owen, Omo, Nello.
na mmụ na nwụrụ na Chineke na chọrọ ịkpọrọ ya so ọ bụla ofu nkasi obi ha ga-enwe because e nwere ndị nọ na ụdị ọnọdụ ahụ ndị enweghị ike ụmụ ha kpọrọ ha ga hospital ha nọ n'ụlọ ragide ruo mgbe Chineke na-akpọrọ ọdịdị mama nwere ya na-akpọ akara ọma mgbe na ụmụ ya ji na-akpagharị ya na-aga na hospital until rukwere mgbe olu ya hapụkwa so ndụmọdụ m ga-agwa ha bụ na ha ejisi ike na onye nwa ga-eli ndị mụrụ ya ọgwụ ndị mụrụ ya ga-eli Oga gala mgbe nwanyị na-abụghị oga gala mgbe nwanyị na-abụghị oge ruo nwanyị bụ ihe kwenu ya gagala mgbe nwanyị na-abụghị oga gala mgbe nwanyị na-abụghị oga gala mgbe nwanyị na-abụghị oge ruo nwanyị bụ ihe Group 1 and Group 2. Group 3 and 4. Then executive and 5.
Ishi, Father Covenant Dog. Vale.
Don't worry. What has the remote? Okay, you see the take away. Okay. That by me.
No, because I may 5%. I may. You never back them, don't you? Okay. Yeah. How can I know? Somebody is saying no, I will tell you so much, man. I can't go back to you. I will tell you so much, you. Makana Abu. If you are not going to watch your phone or you are phone, you know, people to the work watch and down our food. I think by email and not you and a Johnson is giving you before the idea of the city to see your phone. Now, what's this guy? I get there. Thank you.